My people, no be smart, they say Simon Ekpa don't send a message from prison. Come tell all the whole people where they fight under Biafra government in exile. He don't tell them, say me they stop the fight. He say me they notice he no go come outside. He's coming out very soon. As he say send the message, which we go play the videos more na watch before we come back and continue. My wonderful people, as that one they happen, now so we don't come outside. Come tell us that the DSS he go make sure say he go expose all the whole evil act wey they do for inside Nigeria. As that one they happen, now be a mass word. The one of the lawyer of Mazin and the Carlo don't still come outside. Come tell us that as it stand right now, the activities of Nigeria police in Southeast will be said that they collect money for different checkpoints. He said they go soon expose all of them. Now let us go and watch the videos one after the other. As they watch, make sure say they share the videos so that other people go to get the information and know how it dey happen. Stay tuned. About all the medias, non media, uno sroge wolo, uno stop eba war. In fact, can use when can call you to see we exactly. Also, the media can nezozia, uno kose eba war. And the secondary, also I mean, I follow back. Uno moiba na way follow back. I chihazo na osno were emana oyibo a na-eshimi ike na nghọta mana ibe mma ono si kwewu I follow back na nwere ka o si ya wiwo mana ibe okwulu ono si kwe I follow back na Biafran government in exile. Let everybody chihazo na Biafran government in exile. And onyo une chihazo na Biafran government in exile, awulo Biafra ka ọ na-achọ. Onye amazikwa ibe ọ na-achọ. And also mugwa all the medias, onye akparizikwe na Elias. Onye akparizikwe na Elias. Osi aya akparizine ndu na-ejele n'alụlụ fọrọ na Washington. Elias and the others. No one go na ya chohichi hazu. That is our business. But I will say ikpari ndu na alulu Biafra olu. Opa Elias na ndị ọzọ. From today going on. But man I don't care what that ka na-enye. Order ona wa yobiko. Ayi kwụsị ịsụ ya mma n'obi. Hello. Hello. Ndewo. Good evening, ma. Good evening, ndewo. Ndị otu Chim nọ n'ọrụ. Wow, because ka ọ dịkwa egwu. Ịsawo nna ikuziri ozi ka onye ziri m ozi zie ọbata obi eziri m ozi. Kekwenụ ntị ka nzikwa ozi oziri. Onye ọna copy ozi ọbata obi eziri m zie. Ọsụmụ gwa the whole social media. Onye ọwụna na-ekwu maka Biafra. Ba kwụsị ime attack ndị na-alụlụ Biafra ọrụ na Washington DC. Ewere ntị gị mere oche na Elias na ndị otie otu a ka o si kwue. Then osi everybody should fall back na government in exile. Yeah. Na ya na-akwa asọ afọ nsọ mmadụ na ọwụzikwe na ya ekwe ha. Emazie na Biafra ka anyị na-azọ. Mana anyị kwụsị ịma ya mma n'azụ. Anyị kwụsị ịma ya mma n'azụ. Na ya ayo na-eche na ya apụta. Na ya ochere na ya apụta. Iba ona o si gwa m ya ka o si ona ka nsi zie. Be ayo so ọwụrụ na ya achọghị ichi azụ mana ya na ayo biko se mezide ndụ na-alụrụ Biafra alụ attack. Ona obi a ngwara kịta ka ọ gwara m ọgwụ. And the more deliver the message.
Adamdi mbụ na ndị ngede asị na nkwu emasị gị ịkara ikwu okwu ugbu a ozi a esi na oziri gị ịkara ikwu ya ugbu a bikos ị maara anyị na-eme olee otu anyị ji declare ihe Biafra na 29 abịasị anyị ezi ego ugbu a na anyị laghachikwa na biri onwe otu okwu adị ma akpa na akpara awa ha mere gị ihe ahụ akpara awa ha chọrọ iweda gị ala nne m amụ a gwara gị nne m Simon ịgba ka ga-afụta ka ịma na onye ka nna agwa gị sị gị na ọwụzie na ọ pụta ka nna asị gị okwu okay onwere onye sendile any voice isikwa na our DPM nwere the same information nne so ka our DPM ngwa chere ka m gwa gị agbata obi ekwubugie nke m na-ekwukwa awakwa the same message ka nsị gị onwere gekwe m ntị nke anyị nwa ichi ha azụ agbata obi ekwubugie ọwụlọ mbụ mụ nwa na onwe m mgbe o kwuru ihe nna asị na m nwa ya echi ha azụ agbata obi ewepụta yes nsị gị okwu a na kịta ekwu na ana m agwa gị ya na nzuzo adị m agwa gị ya na nzuzo mana mụ nwa na-ekwusị ajụjụ anyị na-ajụ m nne m ajụjụ ị na-ajụ m agwụgo m ike mụ nwaziri ozi jọsụ ime ife me bikos amara m ife ị na-achọzi m bikos ihe eme m ekwuo m ibi achọzi m ka ịjụọ m ajụjụ ege eziri m ozi ịmara ife wuche gị ka anyị hapụ biko ozi eziri m ka nzi which onye ọbụla isi ya zuru oke ga-ajụkwa ihe ọ na-ajụ and onye ọnwụ na the same message ya ka nne nsị gị na message even esendigola telekwa ifu this message number 1 ka anyị gwa onwe anyị eziokwu this message ya kịta nke nne ọnwakwa nne message nke anyị ziri ebe ahụ ka ya put m okwu n'ọnụ nke anyị nwee fall back nke fall back ahụhụ mgbe eziri ozi a ezie n'ihe onye iru zie ya onye azụ anyị mee peace ekwugwu anyị fall back so anyị zawa Biafra gọọmenti in Exile na-arụ ihe anyị na-arụ agwana gị ibe ngwa ibe ahụ ibe okwu yes fall back ibe okwu also let everybody fall back na gọọmenti in Exile ibe ahụ ibe okwu n'aka nsi ikwu ya metieti mewepụ onye ọsọ ya chi ha onye ọsọ ya chi ha onwe onye na-agwa ibe m bụ n'obi ibe m na-eme ọkụyọtara ma nwa ya take my own decision. Okay, my people, I don't see am. So they say who get here make it here. Oh, so they talk and so we take put up. Let me bring you other videos. May you watch and see what in the police they do for inside Southeast, inside Biafra land. And before we jump to the next one, stay tuned. I want to first of all thank the chairman of the Police Service Commission, and I'm also happy that the thing is coming from Police Service Commission, police institution, police regulatory agency themselves, because it's no longer news that any police officer that wants to enrich himself, you lobby to go to the Southeast. What do I mean? The Southeast is the only place that you go, you violate people's rights, you exploit them, and nobody will ask questions. Now, militarization of the police on our highways, from Enugu to Umuahia to Aba, count number of police checkpoints we will see there. From Enugu to Ebonyi State, from Umuahia to Owerri, all those roads, all those federal roads in the Southeast, they are exploiting people, and they are not hiding it. Most of the times, they will pay the particular amount of money they will be collecting. They may say that if you are using a bus, 16-seater bus, look at how much you will pay. And when you pay, they will give you change. They are not hiding it. And the police hierarchy, they are seeing it. Though we are hearing that they normally give returns to their CP, to their area commanders, and to the AIGs and what have you. Now, how to get these people and get them disciplined is as easy as anything. You can disguise yourself. Now, on the issue of delving into civil matters, matrimonial issues, simple contract, declaration of title to land, these are the things that we have been complaining. That police, you are only there to investigate crime and protect life and property, not for you to go into matrimonial issue. That a man wants to send his wife out from the house, he will use police. Somebody is owing somebody the recovery of debt. Instead of you to go to court to recover your debt, you use police to recover debt. So these are the issues, the civil matters police normally delve into. And I'm saying that except we begin to
investigate how police make their money, police officers make their money, we will not make any headway. I have said it and I will continue to say it. The kind of unrestricted money that is going into Nigerian police force is enough to do Nigerian budget. What do I mean? Ask how much banks are paying to Nigerian police. Nobody is accountable for all those money. Companies in Nigeria, money they pay for police, for securities, schools, all this money, who is accountable for it? Nobody. They will just share it among themselves. So let there be a legal framework where we should have a particular law that will say if you're a company, you demand 3 mopo or 10 mopos, look at how much you will pay. You pay it into federal government coffers, we'll give you receipts. But all these ones we are seeing now, check out oil companies, construction companies, all these embassies, how much are they paying to have security? Who is collecting all this money? If you calculate this money and harness this money, it is enough to do Nigerian budget, Nigerian police budget. That is my take. Hariketa. I swear, I'm not done. DSS people, I hope you are here. You tell your boss that we are sending a warning that we will no longer tolerate the illegality that they have been carrying on against Nigerians. They have been abducting people on behalf of politicians. Yes. And if they don't stop, Nigerians will rise up against the DSS. Yes. Just the same way we rose up during NSAS. Yes. If the DSS don't condone themselves very well and continue or start respecting human rights, they will be treated the same way the police was treated during NSAS. Yes. Nigerians will mobilize and fight against the DSS. Yes. So this is the last warning, and we urge them immediately to release Austin. Okay. I heard that they went and obtained one kangaroo judgment against him to remand him in prison for 14 days. Exactly. They must release him immediately. It is not a crime to call a thief a thief. Yes, sir. Can you repeat that again? It is not a crime to call a thief a thief. These guys are thieves. Governors are thieves. Senators are thieves in this country. House of Rep members are thieves. President is thief. Vice President is a thief. Every one of them is a thief. 21 billion. Yes. So release. People, when I don't see ambo, as it did happen for inside Biafra land, and so we tell they bring and they come give on. But more share this video and make sure say you drop your own opinion. You get parable where they for Igbo land, where we say that they talk say anybody wey hold your thing raise your hand up. If hand dey pain am, you go carry am come down. Na so e be. One day, all of una wey dey for inside Southeast, this una dey do una business by intimidating the people. Una hand go down. Na so e be. Make una share the video.